bịa mmọnwụ wee gwuo n'ebe n'obodo anyanwụ na-awala ọra onye ọma n'Udumeze bịa o akata isi ebughe odogwu ka na-etile egwu a ịtọzie ntị yi na n'ọfụme mmalụ onye a na-abịalụ mkpọrọ ọ bụ gentleman na ọgaranya nwere obi salịsalị Chairman CEO Ile Energy Limited ezo mọkụ mmọnwụ wegwu na-ekene olu ọkwa gị bụ ọzọ tinyere ugo na Ọhafịa Udumeze Kingdom unu ma na-adị egwu a na-ekwuo mmanwụ n'ịbụ agwa kwuru n'ụwa onye na-ama aka ka ojukwese wee jebe n'obodo onye na-achọ mmanwụ okwu nnekwa ụtarị na ọ ga-abịa ịnụli ya egwu na-etile eze oyimo pila n'ịdị ajọ ndụ ibe eji ama ọgaranya n'ọbụ ndị onyelụla aka ị ga-esi nara onwe abụọ iwe malụ ọgọ na-agbala odibo mana ọ bụ n'ịzụrọ mmadụ onye ga-abụzi nwa be ihe ohe n'ụlọ ya Olisado onye nwe egwu na-ebecha mmọnwụ nwe egwu na-apịala ya mkpọrọ oyimọma ide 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 ewelie o olibesa oi onye akpọrọ pilaman bụ ife ọmụ bụ akwa akpụrụ odogwu ndị ajọ ndụ pila eze oyimọma onye ọma n'Udumeze ọgaranya mmeke na-eyi ọzọ tinyere ugo odogwu okike mụ na afọ idebe dị n'ije je ịnaba na n'ịdanalụ Chief Comrade Pius Nwandokoti odogwu akata isi ebu odogwu n'ịgbaịla agbaị ọ bụ gentleman ọgaranya nwere obi salịsalị a ibe na-akpọ pila n'ọnụ Igbo n'ọbụ mgbidi ịmalịa ọ bụ n'isi ka ike je ga-akwatuo pila ka ịfụkwa o nwere onye ga-akwa aja one n'ụwa ka na-ajụzinu ịkwa aja efuzi ọgụ n'anya n'ụwa nwanne m na-adị egwu a na-ebu nwanne m n'ụwa ka ị marụkwa egwu bụ n'obi n'Olisado n'oge egwu erue obodo Chukwu na-agụlụ mmadụ agụlụ tupu ọ gọzie akara aka ya n'ụlọ ya egwu na-etile eze oyimo nwa Chimeleze bịa kenele onye chitubelu ugo eze oyi onye ga-achakelele ịgba na-ekwuli ihe pila n'ịbụ akwa kwuru n'obodo Chief Sir Comrade Pius Njokoti ọzọ tinyere ugo n'obi agụ na Ọhafịa Udumeze Kingdom CEO Ile Energy Limited odogwu Macfidel Resources Nigeria Limited odogwu Udumeze Oil and Gas Nigeria Limited ndị nwe mmanụ pilasi mmanụ oyi n'ọdị ọcha n'aka anyị ji ebunyelu iyi odogwu akpụ akpụlụ pila eze oyi m ụtaba n'iru akata isi ebue anyanwụ niile awara ọra nwa eze ọmụọgọ
Olisado na-enwegwu na-ekenekwa ihe n'ụwa bila keneli m lọlọ yi Mrs. Onyinye Chukwu Ndokoti ya saụla arụ ezogoli n'ibu nọ osodiemenigadị First Lady Udumeze nne Golibe nọbụ Chukwu melia Onyinye Chukwu nyelu mmadụ n'elu ụwa eziokwu n'ọkasị akasị n'ụwa afọ mụlọ ọmụmụ ka anyị na-ebinyelu n'obi pil na n'elu ụwa ezi nne mụlụ Ifechukwu na-etizi n'ibe yi ezi nne mụlụ Chidimma Chukwu dịla anyị na mma n'ụwa ezi nne mụtala anyị Somigbo Chukwu na Chisom anyị echezọrọ gị Chinemere akwụrụ Junior n'ọbụ nwa ụmụọma Chukwu nyelu pila mmanụ na faneto n'egwu Chukwu na amamife onye kpọrọ pilaman bụ ife ọ bụ akwa akpụrụ orogbu ndị ajọ ndụ pila ezoghị m ọma onye ọma n'Udumeze ọgaranya mmeke na-eyi ọzọ Chinyere Ugo odogwu okike mụ na-akpọ idebete n'ike je ịnaba nna na-eganalụ Chifu Comrade Pius Ndokoti odogwu akata isi ebu odogwu na-ịgbaịla agbaị okwu detu mmanụ ọgaranya nwere obi salịsalị a pilamanụ si mụ kene ndị ọhịa ọfụrụ n'anya nwe abụla ego m wee jebe n'ọfịa Udumeze Kingdom ọ bụzi onye ka mụ na-ekwunyelu late Chief Paul Ndokoti nọ n'ala na ọzọ Chinyere Ugo odogwu ọnwụ gbuli papa nina na nna ọnwụ gburu papa mụrụ Pius nabazie mmụọ anyị ga-ejezi ọgụbe Chukwu n'enu ụwa pilamanụ ife maka na igwe niile nọ jekọzi n'ụzọ ọnwụ mesili gbula ezi nne nọ na na n'enu ụwa late Chief Mrs. Cecilia Ndokoti nọ n'ala nanụ ezinne gbara ọdụ mama na anyị sizi rest in peace n'enu ụwa mbọsị agbalụ mama Olisado onye nwegwu jere life anyị sizi Ọnịchago webula ekele jebe Udumeze webiaba mkpọrọ ebe ọ bụ nne nọ mama biko ibe na Chukwu gọziri nwanyị nọ n'eme ọfụma ayo mama oi bilasi mụ kenezielu ya ndị ọyị afa na-akpọ ọfụma n'elu Chief Godwin na anyị mụ mara ọnwa n'Odumodo CEO Ezebilo Oil and Gas Limited ọnwa n'Odumodo ọnwa tisilike ọnwa n'ibusu n'ọgbọ yoko n'enu ọkwa gị bụ nupe chairman pila na-ekwunyere ihe ọnwa nwere ife pila si mụ kenen n'ọnwa meri ọgụ n'ọfụ n'anya ọnwa n'Odumodo ọnwa ochie
ifeọbụ bụ akwa kwụrụ odogwu n'ịdị ajọ ndụ pila ezoghị m mma onye ọma n'udu mezi ọgaranya mmeke ọzọ tinyere ugo odogwu okike m na-akpọ idebete n'igede ịnaba na n'ịga n'alụ chifu kọmuredi Pius Nwandokoti odogwu akata isi egwu odogwu n'ịgbaịla agbaịla okwu tefu mmanụ ọgaranya nwa elu obi salịsalị a ejizi nwanri agwarọ n'ụwa ajụjụ ka na ajụnụ ife mekwa n'ahị n'ụwa aikitabazi ya gbogiri ịmala ọba eze ndị Igbo n'Igbo onye agụ ukwu pilasi muke na-eyi ọba nine mmọgụ onye agụ ukwu legede jebo bahonu mokija nenu wa nwanne ọ bụ si onye ka anyị na-achọ ọfịafụla ego nwere ọkịja bịa chifu nwa bezume oju na-emọgụ ọfịa nwere ife mekwa na yi nenu ọfịa ndị melọga kaligolu CEO mume oil and gas odogwu ife eji ama ọgaranya one n'ụwa n'ọbụ ndị o nyerela aka one n'ụwa m bilamanụ si nwoke na-eyi ọfịafụla ego onye ọkịja mpa ịgba mejebije n'ọkwa na ụmụchuka anyị na-amazinu anyị abatazie n'ụmụchu anyị jebe ndị bụ ọha letanụ ọmọgọ ifemenai chifu Eric Ọhaleta oke osisi ndị na-eche ndụ nke izizi n'ime ụmụju onegade biru di chenji na mmemaket ụtọnita ka na-achụla aka onye ego pilasi muke na-eyi oke osisi na-ekokwala ọfụma n'ụwa onye kpọrọ pilamanụ ibe ọbụbụ agwa agwụrụ ọnwụ meke na-eyi odogwu bịanụ n'ịgbame ịtọ ntị na mmalụ onye na-abịalụ mkpọrọ idebete n'igete ịnaba na n'ịganalụ chifu kọmuredi Pius Nwandokoti odogwu akata isi egwu odogwu n'ịgbaịla agbaịla okwu jetu mmanụ ọgaranya nwa elu obi salịsalị a unu ama na adị egwu a na-egbu na-adị egwu a na-egbu mmọnwụ nwa egwu na-ekene mmọnwụ nwa egwu na-ekene Olisado onye nwe egwu na-ebe onye nwe egwu na-ebe taa ya nwanne Olive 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 Oi